Ndewono, na-etufughị oge. Ihe a ga-eleba anya kịta bụ uru ọjị bara. Ọjị bara nnukwu uru na ndụ ndị Igbo. Nke mbụ, eji ọjị agọ ọfọ. Ọjị n'ụtụtụ, ndị Igbo, ezigbo onye Igbo, nwoke Igbo, n'ụtụtụ, ọpụta n'ụtụtụ, ọ kwọcha aka, ọ ga-agọ ọfọ. Ọ ga-eweta ọjị ụtụtụ, waa, kpee ekpere, kpọkuo ndị nna nna anyị ochie ndị nwụrụ anwụ. So eji ọjị agọ ọfọ. That we use this kola nut in early morning prayers. That's the elderly people. Ha ji agọ ọfọ. They use it to ask favor for that day to be a successful day for us, for them. That's ihe anụ, ọjị anụ abara nnukwu uru eji agọ ọfọ. Nke abụọ, second uru ọjị na-aba. Eji ọjị esiji akwa. Eji ọjị esiji akwa. In our secondary school, there is something they call tie and dye. So tie and dye, this kola nut I'm holding is one of the substances. That's one of the materials or ingredients used in doing tie and dye is this kola nut. So eji esiji akwa, eji eme ihe ndị Igbo na-akpọ isiji akwa. Ndị Igbo na-akpọ ya tie and dye, mana ịbụ ndị Igbo na-akpọ isiji akwa. Ọjị eji esiji akwa. Eji ọjị edozi esemokwu n'etiti mmadụ na ibe ya, maọbụ etiti nwanne na nwanne. Eji ọjị edozi esemokwu. So we use this kola nut to settle quarrel between two persons or relations, or any just quarrel. We use this kola nut to settle quarrel after praying. So, and they will break the kola nut. Everybody will eat it. They will discuss. They will beg themselves. That's they settle the quarrel. So eji ọjị edozi esemokwu. Chetakwanụ, asị m na m ga na-atinye bekee maka ụmụ anyị ndị Igbo nọ ebe dị iche iche amaghị asụ Igbo. Ha amaghị ihe gbasara ọjị. Ụfọdụ amara ọdị ihe gbasara ọjị. Nke atọ, eji ọjị agba ndụ. That's we use this kola nut. If you want to settle something, that's to discuss something with someone, you don't want the person to go out, confidential something, secret, you can use the kola nut. After praying with it, they will use a razor blade or something. That's during the olden days. They use the razor blade, cut themselves, use this kola nut, soak in the blood that is coming out. They will eat it. You cannot go out and discuss that thing. That thing is a confidential matter between both of you or those people involved in such an agreement. So mgbe ochie ha ji agba ndụ, eji ọjị agba ndụ, esuta ọbara onye nke ọzọ, unu chi kwekọrịta, ọ bụgodiri ihe ọma ma ọ bụ ihe ọjọọ, unu ama ngana iro na-ekwusa ihe ahụ. So ndị mgbe ochie jikwa ọjị agba ndụ. Eji ọjị anụnwa nji n'aka kịta anabata ndị ọbịa. Onye ọbịa bịabe gị, ị kwesịrị inye ya ọjị. Ị kwesịrị inye onye ọbịa ọjị. Mgbe ị nyere onye ọbịa ọjị, o gosiri na ị nabatara ya. Onye ọbịa ahụ ga-enwekwara gị obi aṅụrị. Eji ọjị anụnwa nji n'aka kịta ekpe ekpere. Ọ bụ ọsọ ịga ọfọ, ejikwa ya ekpe ekpere. So Christians, we also use this kola nut to pray. Like mmadụ ọbụna bụ ihe na-ayọ, na-asinye na ya Chukwu ihe, you can also use this to pray. So ọ bụrụ ọsọ ọfọ ka eji ya agọ, ejikwa ya ekpe ekpere. Ọjị abara nnukwu uru. Ọ bara nnukwu uru. Eji anụ nwaanyị. Onye ọbụla na-anụ nwaanyị, ị ga-ewetarịrị ọjị. Obodo nsi bịa, tupu ibute mmanya niile, ị ga na-eweta ọjị. A na-ebu mmanya karịrị 6 ugboro 6. Ị ga-abịara ihe karịrị ugboro 6 na be nwaanyị e chọrọ ịnụ ebe ị na-ebute mmanya. Ụbọchị ọbụla ga na-ebute ọjị. A na-akọrọ ndị mmadụ, asị na ọjị eji enye ndị mmadụ. So abịachakwa na ndị mmadụ ga na-eweta ọjị na-akọrọ ndị bịara ịnụ nwaanyị ahụ. So eji ọjị anụ nwaanyị, eji ọjị eme akwamozu. Mmemme niile a na-eme n'ala Igbo, eji ọjị eme ya. So we use this kola nut during weddings, traditional weddings in Igbo lands, even white wedding. Without this, any Igbo man, typical Igbo man, I'm talking about typical, not the ones that don't know the tradition of Igbo, this kola nut must be present, because after prayer, then I go for ọjị. So eji ọjị eme mmemme niile a na-eme n'ala Igbo. Ọzọkwa, eji ọjị achụ aja. Aja. Na mgbe ochie, ọ bụ na onwe ihe merụ na achọ ịchụ aja, mebie na ọnwụ ike na-adị, ma ọ bụ ihe ọbụla a na-eme achọrọ ịchụ aja, eji ọjị achụ aja. So this kola nut is very important in the life of Igbo people. That's why I said
that these kola nuts can never go into extinction. That's ọma nnọgide na ọ dị mgbe ochie, ọ ga na-adịkwa na-aga n'iru. Ihe a bara nnukwu uru na ndụ ndị Igbo. Biko ka anyị ka na-agakwa n'iru.